House of Sewa Entertainment.
afọ Nnobi ya bụ nnukwu ahịa na Nnobi anyị na-akpọchita onye ọ nọbụla Nnobi nwere ike ribe ji ịkọtazie ji bute ji dobe n'ahịa kpọbala onye chọrọ iri oribezi wee ruzie mgbe onye achọghị iri ochere igwe rie ji oribe mana onye rizie ji kịta n'ọzọ na kesi onwezi problem akpọgo ji n'ahịa
na-enekwano House of Sewa Ent TV n'onu ndị iti. Okwu na-adụ ụnụ nwaanyị a na-akpọ atụ egwu Precious ana m anọkwa n'ebe a kwa ụbọchị. So anyị nọ na Nnobi kịta maka ịkpọji ha a na-emekwa n'akpa ahụ. So anyị abaka n'ebe ahụ ka anyị were tegodo ọdịnala ndị Igbo ka anyị jikere ndị mmadụ ife iche maka ife a na-eme na mmemme a na-eme tata, because emechakwa ya tata ịmanụ afọ ọzọ ka anyị emekwa ya ọzọ. Biko agakwa n'ebe ọbụla, solo anyị ka anyị bakene n'ime ebe ahụ.
Nnobi a anyị na-enwe ife nkiri dị iche iche, mmụọ dị iche iche na-agba isi anyị Nnobi bụ onye ọ dị n'aka oji butaji n'afịa tụta atọ butaji n'afịa onye ọ na-nwetara ike ịba n'ugbo ya buru ji ọkọrọ rie, onye ọ na-nwere ike iburu ji ọkọrọ pụta n'afịa lee na agụụ na-agụ ole nke o nwere goro ife goro ya, mana ọ bụrụ na ọ kpọrọ ya taa na n'afịa taa o nweghị ife ya eme ka mmadụ dị ndụ na Nnobi a buru ji pụta n'afịa Nnobi.
mara mma nke wee nkọwata ka obi si wee dị gị na mmemme eme taa. Obi bụ sọ aṅụrị maka nke anyị mere ahụ gara aga anyị abụghị igwe mmadụ etu a mana nke ahụ a nwekarịsịrị igwe mmadụ wee onye ọbụla na-enwe ọṅụ n'ihe a na-eme ọdịnala kwesịrị ka a na-ebunye elu ya ndị ọbụla gbapụtara n'igwe iji gosi na ihe nna anyị na-eme n'ọmasịrị Okay, so people, kuwala ife mmemme na-eme batata. Mmemme na-eme batata bụ isi ana Nnobi, isi ana na Nnobi na Aboji. Ọ ya bụ nọmba 1 city na Nnobi. Ọ isi ana Nnobi, mmadụ ọkpara na Nnobi. Ọ na Aboji. Ọ ya na obi bụ nsọ aṅụrị ihe awụ ihe ya na-emebu eme ọdụ mbu eme ndị nna nna anyị famesịa bụ dobere anyị ya ga eme dada ịkpọ ji na Nnobi akpọsịa na ji tata akpọsịrị ojukwu isi na mesịrị akpọsịa ji onye ọ na nwezi right ịkpọbazi ji n'afịa a na-egolu na-eri ụgani na je parle français. C'est qu'on fait aujourd'hui, c'est très bon. Devant Dieu. Tu comprends? Donc moi aussi, je suis très contente. Très contente. Quand j'ai vu même le Sewa, mon frère, mon petit frère qui est là en haut, que la Dieu a béni, moi je suis très content quand je l'ai vu. Donc ce qui a passé jusqu'à aujourd'hui alors, moi je suis très content de ça. Je dis monsieur à Dieu. Je dis merci à Dieu. Okay, all right.
right, you guys have had it. For those of you that don't understand English, don't understand Igbo, and you can understand French. I don't really understand what he actually said, but you heard what he said, though. Thank you very much, sir. God bless you. Thank you too. Yeah, I'm going to dry ma. Okay, afa m bụ onye kachukwu umeji. Abụ m onye Nnobi. Biko kọwala ka obi swee dị na mmemme mere tata. Obi dị m mma nne because na ihe a bụ ihe eji wee mara anyị bụ Nnobi n'ụbọchị nke tata. Ihe eji mmemme ime tata bụ ịkpọ ji ime ka ndị nọ na be anyị nwee ike na-azụta ji n'ahịa na-ele ma ndị na-eri eri a na-eli. Then onwekwa nke anyị emekpa a na-akpọ na mba Septemba. So nke a ka a na-akpọzi mmemme afịa ọrụ. So na ihe eji mee nke tata bụ isi ana Nnobi ya ga-ebupụtara anyị ji gosi anyị otu esi eme ihe gbasara ji aha ya ebido lebe ji n'afịa a na-akpọ afịa Nnobi. Daalụ nke ukwuu ịtra ego. Biko wee fi ya kọwakwa asị wee fi wee ike ikwu ọzọ n'ifi n'ikwu. C'est-à-dire que donc c'est pour ça que moi je sors des douala à rentrer chez nous pour savoir comment ça marche parce que les traditions là, comme ça là, c'est bien que les gens qui sont en haut là, même en Europe, en France, ils doivent entrer pour savoir comment ça passe parce que c'est trop important. Hein? C'est-à-dire que chez nous, à Nnobi, ici, comme ça, tu vois beaucoup de masquettes qui sont en train de jouer et on regarde les gens qui sont en Lagos, en Isha, et rentrent pour savoir comment ça fait. Et ça, c'est-à-dire qu'on dit quand même Dieu merci parce que c'est comme ça qu'on fait ça chez nous. Donc, oui. Oh my God, this one is a very, very big one. Like he actually spoke French. Yeah. For those of you that does not understand English, you don't understand Igbo, if you understand French, like you can comprehend what I just said, you know, yeah. I don't even understand it. So thank you very, very much for watching. God bless you, sir. Thank you, thank you. House of Sewa no na Nnobi. So I believe makana na akpọ ji. Ifu ni eme kita wu ije n'ife ni na eme kita. Dey na YouTube. Unu esolukwa na Instagram. Hukwa na Facebook. Ndewo no. Sewa. Everybody make we the sewa. Come on. Party. We go party. Call your party, make we sewa. You see this party tonight. Oh yeah, we go the sewa. Hebelebe. Come on. For my party.